Ada. Olee ihe ị chọrọ bịa? Echere m ị sị na key eluigwe na elu ala anọghị gị n'aka. So what are you here for? Kwuo ya ọsịsọ biko pụọ na adị m busy. Ọ ihe m kwuru ochie, asị m saa saa ihe ọla gbasatara roundabout uhu ala m ya wụ Babylon m sị key anọdụ m n'aka. M gwakwanụ gị sị aga m aga gaa nwa mara ma ha ga-enye m key. M bịa bịa ruo kọwara ha, ha chịga m key, mana adọkwara ha m aka na ntị. Ha sị key e nyere m ma ọ wụ otu mgbape mgbape otu ahụ m lọghachi chetakwara ha key. So ehe m mechazie marriage wedding anyị, m bịa chịkọrọ key ghewezie onwe m oghe fufuroro. Now you're talking. Maka na mụ na onwe m ekpebigo m si ebe a gbaa na-akwụ nwaanyị ọbụla kwetere m ma alụọ ya gbaa nkwụ ya. Achọghị m ịma ego ole m spend na be nna. Ịghọtago? I have a lot of money to spend, but ebe ọ bụ na ha nyere gị key sị gị bịa gbaghere m mba aga, there's no problem. Shall we? Why shalln't we? That's it. That's it. Oya, after you. Amadị m nke wụ dọọ unu. Abịabila m ebele. Follow me. Ka imege emege kwuo okwu na maka Chineke gị mege emege kwuo okwu na m were ụdị iwe nọ m n'ime, m were ụdị iwe nọ m n'ime kọọ gị ihe n'ihe a ị ga like m. Eche m isi m na ị wụ virgin ma gị eche m isi m na ị wụ virgin na sanctuary gị ejikwa gbachie ya were padlock gbachie ya chiri ya gawa n'eluigwe nke atọ. Nje Michael o di ya ma nwụ ejiri echeghata ekwensu n'ụwa o jikwa nọ na sanctuary ife atọ nọ n'ime holy communion a ga-ebu ụzọ gozie oriri gapụta bekee before abịa gbaghe Babylon gọ ama m si hụrụ oghe fufuroro. Onye gbapekwara na Babylon m ka ọ kụwara akụwa. Obi wuru ebiwa ọnwụ ma agbara agbagharịa ọnwụ mpa mpa gị hụ ndị mbụ nwụrụ anwụ ụmụazị ibe gị nwụrụ anwụ gbakọrọ ote were obi were ha ma ote biwa ụzọ siri ike. Ị na-ajụ m onye gbagharị Babylon gị? Eche m isi iwe onye isi ụmụ mmeri na ebe ego gị sibido ọnwụ na ada agaghị ebe nje Michael ọsụkwa gị mba nna aja nsọ ọ ga-ewe iwe ị ga-agakwuru Jizọs Kraịst gaa eluigwe nke atọ nata key amamsi hụrụ oghe gị were ebe gị mụrụ ọgbakọ ụmụ okorobịa gị ụmụ okorobịa na-ana ezu ike ararawa sịga. You are nothing but a deceiver. You can only deceive man, but you cannot deceive God. Ị bịara gwa m ịwụ nke ịwụ nke ọzọ. Iwe bịa gị Igbo ga-ama mma, Igbo ga-ama mma. Ị na-akpọkasịrị m mgbe anyị mere n'ime ụlọ nke anụ a ọnwụta ejiri kpaa agwa ịkpara agwa ka onye welena gị ihe iwuwu pro nna m ka m gwa gị aka nnula ọhịa iwu pro ọhịa na-eme ọnụ ụmụ nwaanyị otu aka unu ebe ọbụla unu gara unu na-ele ụmụ nwaanyị nnu unu na-ele ha nnu otu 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 abụọ abụọ na-ele nnu mgbe ị na-akọrọ m esiwe ee gị na Rihanna gị lee Rihanna nnu nwa onye ka mụrụ ka gị mụrụ ya nwa ijikọla lere onwe gị gị na onwe gị ighe oghe oghe erogbu na gị lụ nwaanyị unu chọọ onye kpakọrọ akpakọ unu ga-alụ ma unu mebisitiri ndị ọzọ ọgụta wụ ọkọrọ ọnụ ka m ghere oghe ngwere oghe ahụ ka m nwee oghe ka m ga-ewere ọwụnụ chee m agwa gị gị chịlụ nwaanyị si ga-alụ virgin gị bụrụ nwoke si ga-alụ nwaanyị wụ virgin gị na onwe gị wụ nwoke ị ga-awụkwa virgin ọhịa ọwụ onye amụga ọhịa ọgwụ aa eghe oghe eghe oghe eghe oghe eghe oghe gị na onwe gị godo oghe ọ bụ ihe ha oghe. Kote m si ele gị. Just within these few days m batara here, elele ngote nna ahụ sị sị ebigile m aka nyas na ọ start of Virgin Maria ka m bụ alaga. Gbochie ekwe. Amadị m sọ Jezebel ka m na ya bi. Gị na onwe gị aha abụ di Jezebel nwa aha abụọ ihe ịwụ aa ọwụnụ chekwaba agwa gị amara ejiwe dị n'anya ihe ọwụ for betterment for war ịkịla ụkwụ kwụsị ịkịla ụkwụ ha ihe akwụkwọ nsọ kwuru aa ọwụnụ ị ga-alụrịrị m. Hii, arịọ ga-akwa m bịa na arịrịọ o. Ị ga-alụ m, anyị ga-akịrị ya n'aka maka m na ọ ga-afụchi gị isi kamgbe maka onye nwụ sista ma gị nwaanyị gbara akịrịkọ ejikwa m akịrịkọ m awụdụkwa ngụ a akịrịkọ m wụ dọbụlụ aa akwa ishipanyalụ akwapanya nga ishilo ishi eshilo awụ m onye within ka m gwakwa gị ya gwakọrọ nwa ya ka ekwe awụ m ọkụkọ Igbo awụ m ọkụkọ ụlọ ọkụkọ ụlọ ka ike ekwe nke ndị ike ọhịa nwụ ha ibekwara gị ekeliri m elu keli na m keli ege m mmadụ onye nwụ atọpụbe m ya ka m wuche pesin lezi asị mmechi ọnụ ka m wuche pesin ndị ka m wụ onye isi ndị ụmụ mere asị m mkpụrụ ụka onye hụrụ ugbu a wụ dịrị mi sista ma gị ụnụ ụmụ nwoke unu mee m m na-ebi fake life m na-ebi fake life maka ọsọ ịgwa ụnụ virgin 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 ha awụ m were m otu ijiri hụ m o agwakwala ngọ butuo.